aka na-achị Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo agbapego ọrụ okporo ụzọ ahụ ogo ya dị kilomita 19.5 nke ahụ sitere Igboukwu wee gaba Ikenga. Obodo Ikenga bụ obodo kamgbe eji wee kepụta ya wee ruo taa enwebeghị otu okporo ụzọ ọbụla arụrụ arụ na be ha ka ejike abana kọtọpụrụ gị akụkọ a. Govano Soludo mere ka amata na ezigbo ụzọ bụ nsogbu nke mbụ ndị Anambra na-enwe, bụkwara nke na-esote ya bụ oke ide nke na-akpa mkpamkpa na steeti a. O kwuru na gọọmenti ya na-agba mbọ ịhụ na ha chọpụtara nsogbu ndị mmadụ na-enwe, nke bụ isiokwu pati apụga onye agha na nwanne ya, dịka ọ na-anabata iru uju nke ndị obodo ahụ n'ihe mgbu ha na-enwe n'ihi ajọ ụzọ. Ya bụ gọvanọ mee ka amata na ihe gbasara ịrụ ụzọ bụ nke jigoro nwayọọ na-aga n'iru na gọọmenti ime obodo dị iche iche na steeti a. O mere ka amata na ezigbo ụzọ bụ isi sekpụ ntị iji hụ na ewubere obodo dị mma ma dịkwa mma obibi. Gọvanọ Soludo yọrọ onye ọrụ ngo na-arụ ụzọ ahụ ka ọ gbaa mbọ hụ na arụrụ ya nke ọma ma hụkwa na arụchara ya n'oge kwesịrị ekwesị. Ana m abịa declare state of emergency na road, and at that state of emergency mụnwa decide na ebe ọbụla nke ọbụla anyị na-aga ịlụ mụnwa na-eje were ọkpa mgba anya ka mfụ ife ndị ahụ na-aga ifefa na-agabiga n'onwe ha from Nkwọ were bịa ruo ebe a were fụ ya ife ndị mmadụ na-agbakwa mbọsị. Onye kọmishọna na-ahụ maka ọrụ na steeti a, injinia Ifeanyị Okoma nakwa ndị ọzọ bụ ndị nọ na ya bụ mmemme.